brothers, Quenu. Brothers of Umuahia, Quenu. Ukowe Gurugu. Obede Buaki be here, Lahia. Chieke Kamabro, Fade Yanya. Nso Mabu Kamunok. Ole Himekura and Opera. Igbo, Mamman. Gurugu, what a Palahuki, Alanko. Yes, on a Kwan La Joy Hapanore. Mbrugini Lubi Manketa Maria. If you are doing oh, yeah, Agalai. Nke na gafere n'ọzọ Esi na nke na gafere n'ọzọ Esi na nke na gafere n'ọzọ Esi na nke na gafere n'ọzọ Nigeria esi na nke na wufere n'ọzọ Esi na nke na gafere n'ọzọ Nigeria esi na nke na wufere n'ọzọ Esi na nke na gafere n'ọzọ Ekwe meme isi na nwanyị agbatala gị ụgwọ abalị eriri ahụ na akọrọ onye ahụ na nwe ahụ
ekwe meme isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị eriri ahụ na-adọrọ onye ahụ na amị onye ekwe meme ọkwa isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị otu awụ n'ezi a jide chọwa otu awụ n'ezi jide chọwa Jack of all trades, the master of none. Ụmụ Nigeria nọ na-aramahụ Nigeria esi agbara ije Nigeria nọ na-aramahụ ihe a wee si na nke na-agafere n'ọzọ lienu Nigeria obodo anya ejemonwe transitional program okembe 1960 kedu maka Fedeko liaison office ajụrụ m maka NEC esi na nke na wefere n'ọzọ interim government constitutional conference esi na nke na-agafere n'ọzọ Nigeria esi na nke na-agafere n'ọzọ Nigeria ndị ọma ejemonwe economic program okembe 1960 Operation Feed the Nation Green Revolution austerity measure esi na nke na-agafere n'ọzọ ije Nigeria nọ na-aramahụ ije Nigeria nọ na-aramahụ ihe na wee si na nke na-agafere n'ọzọ kedu maka nwanyị kedu maka asapụ kedu maka namsa ya na-awa isi ihe ndị a wee si na nke na-agafere n'ọzọ obodo ije Nigeria nọ na-aramahụ obodo ije Nigeria nọ na-agwụ m ike Nigeria eji agbara ọla ndị otu awa ezi ha aga akakwanụ mana nkịta ndị Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awa echi ụmụ okorobịa Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awụ n'ezi esi na nke na-awụfere n'ọzọ Nigeria esi na nke na-awụfere n'ọzọ ije Nigeria nọ na-agwụ anyị ike